Okay, so what? Opposite orthopedic. Papa Junction, yes. Papa Junction. Yes. Okay. Okay. Go aside. Go aside. Open the motor. Go inside. Kuneme. Ọ dị igbo mmadụ kun na-egbe. Chukwu n'ụwa, nkọbe kwa ọfọ ọjọọ ahụ ihe esi mmadụ isi tinye tọkwụla sọftụrụ daị. Na igwe mbụ mmasị ome. Igwe m nọ n'ebe ọ bụ ịtọ ndị ụwa na-egbu. Isi m ji wee bụrụ mmadụ. Ame dọkịta. Igwe m alụba abịa ọgwụ. Ọ dị sin tụratara by force. By fire n'ugwu Awụsa. Enwere m hospital n'ugwu Awụsa. My clinic along this road now, my village. We are going to. Come here, come on. Hey, come. You die. Come on. Come on. Well done, well done. Come on, there. Well done. Come back from it. Ekenekwa gị onye mana ege m ama m niile ilike obele vidiyo ahụ nene gbam ya wụ Peter Mba of Enugu State. Kedu ihe na-esenụ unu chete ahọ gara aga asị na dibia jele Enugu ndị wee gbuo mmadụ n'ihe na ndụ. So the case has been on and then with some underground matter naga on since ahụ. Then few months later enwekwa dibia ọzọ bịa mee one man expose si na the man bịa ka ọ gwọọ ya achụere. Kedu ihe ọ chọrọ onye ka ọ chọrọ inye ya nwunye nwanne ya nwoke. Gịnị na-ese na nwunye nwanne ya nwoke na-anụpụrụ ya esi. All those things wee meme wee na-agbagharị wee come into an agreement. So yesterday there is a breaking news pụtano. I na anụ rumors na Peter Obi eje nwụchikọwa some of the dibias nọ n'Enugu State, about some all of them. Na onye ọbụla need ime gịnị ịbịa ka eme register. Late last year, the middle of last year, mgbe ahụ nke Anambra na-ewu, some villagers bịa issue a letter say na onye dibia chọkwala ime operate na be ha as a native doctor, as a traditionalist, na ikwesị ịbịa ka gọọmenti mee gị recognize maka ada ama. Wee jụọ wee sị, so which means na ndị dibia ndị mpa ha na-eme dibia mgbe ahụ onwe gọọmenti eme ha recognition. But that's not why I'm here. Why I'm here is that na ihe anụnwa Peter Mba nwere mmekwu the good part of it, mmekwu the bad side of it. So now get m ntị ka bido from the bad side of it. The bad side of it is that na you can't just trample on people's way of tradition, because na asị ka ekwubi ekwu anyị niile bụ gịnị ndị traditional. Ya hapụta just invade privacy mmadụ ma ndị aka ha dị ọcha ma ndị ụkwụ ha dị ọcha ma ndị aka ha dị oji ma ndị ụkwụ ha dị oji. So automatically everybody bụ gịnị is a suspect. So now ka nkwukwu ọzọ ndị anụnwa kịta ị na-ezi ka ha jeje ozi ya na nwana kedu ka ha si wee machalụ ụzọ be ndị be dibịa if they have not patronized any of them. Ebe anụnwa na-ejenube m na nke dibịa amụrụ m ụzọ esi eje na nke dibịa. So imempe me accept na bebe ka mkpụrụ gị na-asị na nna eje na nke dibịa is not possible. So does it mean that na unu ma mmadụ nne nọ na that place na-eme dibịa? Ebe unu ma mmadụ nne nọ that place na-eme dibịa, then why can't you put a control to it? See, okay, abata na this village like embe mmadụ 50 ma 40 na practice dibịa as a renowned dibịa ama. Then ime ndị ahụ ama unu agwa ha unu mala one ha dị. Then I weta reports in ihe mere this place that in that village unu emekata gịnị mee meeting amala oke onye dị otu ka onye ji na nke akpọta onye ọbụla ọbịa tụọ aka ebido dị ekpewe dị ikpe. Because na asị ka ekwu nke bụ eziokwu, you don't just trample on people's tradition and way of their life because you want to pass a message. Nke akwa ọkụkọ na ekeghị ite ha dị iche because na ha na-eme show off. They are busy in interrupting the growth of our young men and women.
ha na interrupt their growth. Onwezi onye chọrọ ibido nwayọ nwa onye ọbụla so coach from primary 1 jump to 6. Nke a dị understandable. Mana at least all these ones so ejeje kpọkọ na kedu ihe bụ their offense? What is their offense? Or him to can be bad Peter Mba, kedu ihe bụ their offense? Then you come to the good side of it, all the one in one way. Kedu ihe njisi na dị mma in one way? Ka enwe the low rate of crime. Why did I say ka enwe the low rate of crime? 90% of ndị niile ejidego kidnapping or armed robbery or forcefully entry or break and enter or mgbawado and enter in a motor come 90% of them ejidego ejide ha with ọgwụ. Inezinamanya 90% of ndị ejidegolo ejide a na-ejide ha with ọgwụ. Enwebe nke ejidego like this if no bụ cross or no bụ holy water or no bụ anointing oil or no bụ nka. 90% of them, 95.99% of them a na-ejide ha with ọgwụ. So the thing is that kedebe ha na-eje ekia kedu dibịa na-agwọla ha dozi ọgwụ a. And in the doing of all these things now, I can categorically make it clear again that na ịgwọ ọgwụ abụrụ karata ndị Igbo. Ejiri ịgwọ ọgwụ emala ndị be anyị ndị Igbo anyị anara agwọ ọgwụ. We make decrease anyị na-aga ụfọ. In other words, we make decrease and proclamation. We proclaim it ka o yesi wee dị. An average Igbo person is a priest. In other words, an average Igbo, that is why we bata n'ezinụlọ. I say na ndị ilo na-atụ nna ụjọ because nna is not just a father. Nna is a ebe ka akpọ ya nsọ ya n'Igbo. Nna is alụsị, is a deity to the family. So whether na onwere ụlọ ọba na onwere ụlọ ọba, as long as na ifo nna na that family ahụ enwere ụlọ ọba. So ndị Igbo anyị nwa bụ ndị Igbo anyị ada agwọ ọgwụ. We make decrease. Anyị na-eji ọjị na edo na mmanya ọkụ wee kwuo okwu ka o yesi wee dị. Ntego mana nke ahụ pụtazi asị ka agba afa ka eme nke mgbe a na-eji agba afa ndị enwere ndị ọlụ ha bụ ịgba afa. Dibịa niile ada agba afa. Enwere ndị bụ ọlụ ha ịgba afa. Enwere ndị bụ ọlụ ha ịgba ọkpụkpụ. So ndị ahụ ịbịa ka ha gbaalụ gị ọkpụkpụ ha sị gị kisi jee gbaa afa ka amalụ onye ahụ ewere aka ya si oke ebutekwara m onye dị otu nna ka njeche ebe mma agba afa ka mma na ihe anụnwa o si na mmadụ mere ka ọ dịtị na-emelụ onwe ya. So in doing so ije gbaa afa gbatapụta ọsịsị oge oke ngwa na ka esi ya mịa mana kịta everybody na-agba afa. Afa is a gift. It's like fortune telling. Ọ bụrụ mmadụ ị na-enwe that gift. You can enwe gift of igwe isi owe mana enwero gift of ifo future mmadụ or ifo ihe cause that headache or ifo ihe mee that young boy ji gbabili nwa n'ike. You may not see it. Mana inwere ọgwụ odeshi inwe ihe ya emenwe mmadụ enwe odeshi mana because that your odeshi na-afụ ike na-afụ ya like na n'inwere highest ọgwụ ịma mmazi data na onye ahụ na-afụ ụzọ aka gị mara ihe. So biko Peter Mba ọ dịkwa mma dochakwa na ọdịrọ mma. So if you will tackle the bad ones no problem. Mana ịbịa kwefu ndị anụ aka ha dị ọcha biko kpochaa zachaa separate the goat from the sheep. That is all I have to say. God,